Alaeze ndị na-ege m ntị, ndewonu. Aha m bụ Ikechukwu Chibunna. Aha akwụkwọ anyị ji n'aka bụ Agwa Ntị Ma Ọnụ Ya. Aha onye dere ya bụ Nwafọ Ebuka. Isi nke 8. Otu ụbọchị ka ndị ụmụ akwụkwọ na ndị nkụzi si n'ụlọ akwụkwọ lasịsịa. Ndị ọyị atọ Chimezie kpọchiri ya azụ sị ka ha gaa kụsachaa makụrụ windo dị n'ụlọ akwụkwọ ha. Ka ha laghachitere azụ n'ụlọ akwụkwọ ha, ụmụaka atọ sịrị Chimezie ka o buru ụzọ malite imebi ihe ndị ahụ ozugbo. Obi rọrọ ya mmiri ime ihe ndị ahụ na mbụ, mana ebumnuche ya mechara mezuo mgbe ha gwara ya okwu. Ọ rigoro n'elu windo na-eme ihe ha gwara ya nke o mewa. Ka ọ na-eme nke a, ekwe otu onye nkụzi ka ọ na-abịaghachi azụ iwere akwụkwọ o chezoro mgbe ọ na-ala. Ụmụaka atọ ahụ eburugharị ụzọ hụ onye nkụzi ahụ ka ọ na-abịaghachi azụ. Ha amịwasịa, ma onye nkụzi ahụ ahụghị ha. So onye ọ hụrụ bụ Chimezie nọ n'elu windo, mana Chimezie ahụghị ya, nke ọ na-ahụkwa na ụmụaka atọ ahụ mgbe ha na-ezowacha. Alaeze ndị na-ege m ntị, ndewonu.